ebabisi moche ya kene anyande la kene ganoma ole tilaro dogu nasi wokolo ya kene onwa wokolo ya kene onwa kamone kene ganoma akantawa suwemo akantawa suwemo akantawa suwemo namo akantawa suwemo akantawa suwemo namo akantawa suwemo namo akantawa suwemo namo akantawa suwemo amwamebe okwakamu yakane ndimwelebe kamu material ageji nisi okubwe beka waside unyobo yobano okwakamu kamu anyoga bele mwere yakere toni kiruko dogu owa cheske kana wono owa jedi yakane owa lungia simu kenele ya osimu kenesia owa jida wokie esi wasi amu kenele kalensi dike ya papa domo weme obwebi na okuzo dogu domo weme nge welebe komo utena wogwezo dogu batoka onuma kenegi batoka wani mura kene ogweze wura ibu ya kene igwezo na batata kabu woko yo dogu kapito onuma kenegi nge welebe komo obibu kuno kija chika moga jugu ayito niki mukudene moka mune kenegi anyele ndi mmadu dogu esi fasi ojoto bia echidi nwa mukili akene ayito nyoke kenegi echike nebo nyoa odowu n'enili akene ayito niwe kenegi ọkwaka moka muna bono utubu aka onadasi nke nwoke ndị akene oke adị mara na ekene utubu aka nwoke ndalụ ịma dị oke dalụ ụda nwanyere zira nwoke ma onye ito n'ike ọkwaka nwoke ekene ezi ikolobịa nyoma bọọlụ nwa ba bịa kene ezi nwasi ọgbọrọ ebe ọlụ nwa ba ekene amamibe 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 onye wekwe wele biye ike mụwa mmasịrị ọgwụgwọ nne m onye ọ ga-adịle mmadụ akene aka nchawa sogbu emo aka nchawa sogbu emo nne m aka nchawa sogbu emo ebele aka nchawa sogbu emo aka nchawa sogbu emo nne m aka nchawa sogbu emo donu woke mo bịakere mama donu n'ọzọ obodo jabi igbo ka na agwanụ jabi igbo nwoke m dalụ kenala m chike ezi ọyịmụ ashawo nwoke m ka m na-agbọ waliki ifu ụmụasa waliki ezi ọyịmụ waliki ifu ụmụasa bịakere waliki olu mmekere gamụmụ chali ụmụasa bịakere ụmụasa ekene gị chali ekwenye ndị na-akọ bịakere ụmụasa olu mmekere gị isuka nne mara izu dogu ọsị ka nwanna ya naba itusu nwanne bụ ya kere ndị nwere ebe ka mụ na-agbọ ajị enweghị ebe obi amaka okoro nji anya ọkpọ ọzọ n'obi ya kere obi nwanne m ka na-akpọ onye mbụ na mbụ dogu aga emele ti nwa afọ aka ọma onye mbụ na mbụ ọgwụ aka mụ na-ekere ezi nwosi n'ise wee bịa mbụze na ndị isi ezi akele akụnne nwoke m akele emeka nwochi na-ekele ngalụma sonde nwante odogwu ebe igbo nwoke m akele ọkpụ aka m na-ekele ndị nwere ebe ka m na-agbọ bami ya onwe ya ikiri odogwu seli nwa nwoke m akele bami ya onwe ya ikiri seli nwa na-ekele ngalụma bani wume ka na-agbọnụ gbọdọ mgbezi ahịa egwu ndị nwere ebe ka mụ na-agbọ ndị na-enye maka nkewa ka na-agbọnụ amamibe egwu ụka na-eti onye nwe egwu na onwere ọtịrịalụ na-ebinye ụlọ egwu anwa ka mmiri anwa ọgazi eziokwu aka ike a ga-adịlele onye nwe egwu na onwere ọtịrịalụ na-egwu mmiri na egwu ụsaka ụsali egwu maka na ọjọọ na onye aka na-egwu
sowemo enemo na kanta wa sowemo enemo aganta wa sowemo aganta wa mene aganta wa sowemo ai gale ni beno ine gote polio gote ai gale ni beno ine gote polio gote gote I want them on can now all of you want to go back a tempo no make I got really better even go to one you I can't tell us a window and then I can't tell us a window and then I can't tell us a window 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 and maybe I can't tell us a window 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 I can't tell us a window